Ndewo ndị m hụrụ n'anya. Kedu ka anyị mere? Eji m n'aka na onye ọbụla nọ n'udo. Ọ ka bụ m, ezi enyi gị Ebube. Taa, ana m ewetara unu akụkọ. Gee ntị nke ọma ịmụta ihe na nke a. Ọtụtụ mgbe gara aga n'obodo ụmụ anụmanụ, mbe bụ anụ nwere akpụkpọ azụ jọgburu onwe ya. Ụmụ anụmanụ niile na-achị ya ọchị n'ihi na azụ ya jọrọ njọ. Ha na-eji ya eme ihe akaja na ihe ọchị ebe ọbụla ha zutere ya, ma ọ bụ na mmiri, n'ọma ahịa, n'ugbo na n'ọtụtụ ebe ndị ọzọ. Ọkachasị Ugo, onye na-asị, "Mbe, azụ gị jọrọ njọ nke ukwuu. Ị kwesịghị ịpụta ezi, na-anọ n'ime ụlọ oge ọbụla n'ihi na ị jọrọ njọ." Nke a na-ewute mbe nke ukwuu. Ọ na-akasi onwe ya obi, na-asị kwa ụbọchị, "Otu ụbọchị, aga m enwe akpụkpọ azụ mara mma." N'obodo ahụ kwa, otu ejula dị nke nwere akpụkpọ azụ mara mma, sie ike ma dịkwa nro. Otu ụbọchị, mbe bịakwutere ejula ịrịọ ya arịrịọ. Ọ sịrị, "Biko enyi m, nye m akpụkpọ azụ gị ka m wee jee egwu abalị." Na mbụ, ejula jụrụ. Ọ sịrị, "Agaghị m enye gị." Ma mbe gara n'iru n'ịrịọ ya na ịkwa akwa mbe metụrụ ejula n'obi. O wee sị, "Mụ ga-enye gị akpụkpọ azụ m, ma ị ga-ekwe nkwa iwechita ya." Mbe kwere wee sị, "Ana m ekwe gị nkwa, echi niile n'ụzọ ụtụtụ aga m ewechitara gị ya." Ejula were akpụkpọ azụ ahụ nye mbe. Nke a mere ka mbe nwee ọṅụ nke ukwuu. Mgbe oge egwu ruru n'abalị ahụ, mbe yiri akpụkpọ azụ ejula wee gaa egwu abalị. Mgbe o rutere, anụ niile na-ekiri ya n'ihi na azụ ya mara mma ụbọchị ahụ. Nke a mere ka mbe nwee ọṅụ. Ọ na-ekoli, na-enwe mpako n'ihi na ọ mara mma n'ụbọchị ahụ. Mgbe a malitere ịgba egwu, mbe pụtara gbaa egwu nke ukwuu, na-egosi onwe ya ka anụ niile wee hụ na azụ ya mara mma n'ụbọchị ahụ. Ọ gbakọtara egwu wee chefue na o kwere nkwa. Ọ gbakọtara egwu wee mee ka o chefuru nkwa ya n'ihi na ọ chọghị imezu ya. N'echi ya, ejula chịkọtara mbe ka o wetara ya akpụkpọ azụ ya, mana ọ hụghị ya. Ejula wee gaa n'ụlọ mbe ịrịọ ya ka o nye ya azụ ya. Mgbe o ruru, ọ sịrị n'olu nwayọọ, "Biko mbe, nyeghachi m akpụkpọ azụ m." Ma mbe sịrị, "Mba, m agaghị enyeghachi gị. Nke a dị mma na-arụ m nke ọma, gị chọọ ọzọ." Ejula rịọrọ ya ka o nyeghachi ya azụ ya, ma mbe jụrụ. Nke a mere ka ejula malite ịkwa akwa. Ma akwa niile ejula na-akwa na arịrịọ niile ọ na-arịọ abaghị mbe ntị. O metụghị ya n'obi ma ọlị. Ọ gara n'iru na-agwa ejula sị, "Chọọ azụ ọzọ, nke a bụzi nke m. Ọ dị m mma na-arụ nke ọma, chọọ ọzọ." Na mberede, chi jiri, mmiri wee malite izo. Nke a mere ka otu osisi wee si n'elu daa. Mgbe osisi ahụ dara, ọ dakwasịrị n'akpụkpọ ahụ mbe yi n'arụ, wee gbọwaa ya. Ifufe na-ekwukwasị, "Mbe, ị mezughi nkwa gị. Ihe ị mere adịghị mma." Mbe wee mwute n'ihi na akpụkpọ ahụ alawo n'iyi. Ma ifufe gara n'iru ịdụ ya ọdụ sị, "Mgbe ọbụla ị kwere nkwa, gaa n'iru imezu ya. Ewerela ihe mmadụ n'ike n'ihi na ị pụrụ imegide ya." Ka anyị mụta imezu nkwa ọbụla anyị kwere, n'agbanyeghị ọgbata uhie ma ihe isi ike dị na ya. Ikwe nkwa, biko mezue ya. Ejila ihe onye ọzọ mere nke gị. Kama, mgbe ị rịọtara ihe,
hụ na ị nyeghachiri ya onye ahụ n'oge o kwesịrị. Daalụ maka isonyere m n'ụbọchị taa. Ka ọ dị ụbọchị ọzọ na nkụzi ọzọ. Ka ọ dị.